ọkwụ na afụ gị ọkwụ mfụ nọ na-agba ọkụ mma agwa gị ife na-eme ebe a mana before ngwa gị ife na-eme ebe a achọ nke ịghọtagodo ọkwa ife ọlụ ọjọọ niile go na ụmụaka na-ezu oshi n'Imo steeti and Anambra steeti ọlụ ọjọọ niile go na ha na-alụ nke na-alụrụ ha nke ha na-alụrụ gị yesterday ị ga-anata ụgwọ ọrụ ya today ọ bụrụgodu na o take 10 years ị ga-anatalili ụgwọ ọrụ ya unless na ijiri aka gị pụta si n'eziokwu na gị na ụmụazị a na-emekọbụ mana kịta na-eche ozi mmekọ ha mebi na ha fọsụ gị ị na-ejere ozi dị iche iche ijiri aka gị pụta kwuo na ịchọrọzi continue with them and agwago m so many ways to do that ọ bụ na ụjọ na-atụ gị ị ga report onwe gị na nke ndị polisi anọ m ya onwe onye na-ajụ Ikenga abụdo onye Imo steeti onye dị na-enye Ikenga information ị na-anụ nso kwa ife ọ na-ajụ ịchị ime onye mbụ ịchị ime onye mbụ ịbata n'ife m na-eme so ị mara onye mbụ ka m gwụnụ something ama na obere oge nonso agbapụta gwago n'ụlọ innocent people because nonso bụ sympathizer of ụmụaka na-ezu oshi ọma nkwekpọ ha afa mana anyị na-akpọ ha afa kpọọ onye isi ha afa and nothing will happen. Ife anyị ji eme ya bụ ka alụ kwụsị n'ala Igbo maka na arụ gba ahụ ọ bụla omenala unu ị na-ene anya nke ọ bụla onye na-eme ndị ogbe gị ma maka ụmụ ife na-egbu unu some of you che nọ na ị na-eme dị ụtọ na ndị ogbe na-atụ gị egwu iche na ndị ogbe agha abịa report ofu nzuzu na-ezuzu na-egbu unu some of you che nọ gụ na ụmụaka ị na-eje egotara ha ife nri na-esiri ha nri na ndị ogbe amarọ ndị ogbe ma and ndị ogbe at the right time ndị ogbe ga-esu gị imi ọnya ka o ji wee dị mma ịpụta na-eme ife ọma because na ka onye si dị ndị agbata obi ya ma unu ị na-ene anya onye na-esiri ụmụaka ndị ochie na-ekidnap ndị mmadụ na-egbusisi ndị na mmadụ in the name of fight for freedom self-acclaimed freedom fight onye na-esiri ha nri ọkwọ na afụ gị and I can wear a lot of people ma ndị na-eje egote ife and ife anụnwa mere na amakụ marakwa na ị na-asị security bịacha hapụ gị uche gị bụrụ o na-ede smart a continue I can wear a lot of you ma ndị na-agba ọkada oge nke unu elube ma ndị na-alụ welda oge nke unu elube ma ndị bụ informant na-anya moto oge nke unu elube mana you know what oge nke unu will surely come because your sins will not go unpunished. So ụmụnne m onye anụ ma amụ ya sins but agbachiri nkịtị na monitor to see whether she will stop or catch ntị na-eme ife ọ na-eme and today take a look at it and before you know it mmadụ nwee keep online no nweghị ihe onye a mee na aka ya dị ọcha ị na-asị na aka ya dị ọcha ị makwa na ka onye si na adị na ndị ogbe ya nwe ife ọ na-eme so ihe abụ ụnọ ebe onye amara nke ọnya nwa ụnọ ife ama bụ n'ebe a ka ibi and ebe ọ bụ na ibi a ga-akụ ebe ahụ ọnya ka eji wee sị onye bi weda ka ọ bụ bie ka ọ bụ bie ụnọ nwanne ka ọ bụ ụnọ nwanne mala ife onye ahụ na-eme n'ime na nri ọ na-esi kelu ndị ọ na-ebujere ya so ife anụnwa bụ ụnọ onye na-esiri ụmụaka ndị ochie anụnwa nri a na-achọ nke eme ife onye vidiyo destin and beside enwere about 8 of them ndị ochie 8 eji ha kịta na Tiger Beach and I will do the video very soon achọ nke ọ nọ n'ogodo ife nwa vidiyo ha ebe nwaanyị nwaanyị samakọ na-esi ihe wulie ama egole ya ọkụ leni ya ụlọ nwaanyị nwaanyị lekwenụ rice unu leji anya ọmụ unu ga-ahụ rice n'ala ngwa leji na anya ọmụ unu ga-ahụ jollof rice ya leni ụlọ
ama eguli ọkụ cha ihe ke amụta nka bụ amakọta 4 Akwenugie, you better repent or